Why must you? I was in a mobile to that's it. Saturday night, I call me to that again. Hey, come on the walk. Some people upon the weather to Catalonia Gumo nke Ajula Sabia Homono Aja Aye Buluti Aja Wele Ademo Kodan Lo Kama Kodakano Kama Kama Pono Kuaka Aja Katara Iruti Aso Makara Borofano Mono Osisu Sologa Tumpe Aja Wele Majidi Honu Aja Wele Oye Juli Di Ore Bahani Do Dare Bangaroro Aja Wele Enueti Enuhudi Aja Wele Anaga Obanaga Nuri Miri Obani Rumu Udobu Nemo Aja Wele
asụlụ egwu asụlụ dị m mma na nke emelụ ngọpụta kacha ụsọ gbawalụ m ojii ya bụ okwu siri ike rinne gbawalụ m ojii ya na ọbụzi nke aka eji alị ya gbawalụ m ojii njelu gara malụ jilo malụ pụta gbawalụ m ojii ọ sị na ọ galakata ka ọ na-agazi gbawalụ m ojii maka ajahara awa nkenu gbawalụ m ojii ụzọ ọhịa egwu bete n'ọbụkwa ntọ gbawalụ m ojii ya na nkịta ọbịa bụ nwanne onye amụma ra niile ma na-amụrị ya ụtụgbakwa ndị dị egwu ji abalị aba adịsokwe ndị oji egwu eti mmanwụ mgbe nne mgbede nzube mbụla ahụ ya mana enwere ajọ mmụọ oji isi anya ọkụ azụwa n'ụka ọkụ na-abụ ite ogugo isi na-ebu ogidi ọwa nkụtara mbụ ka nwoke na-ada na nwoke dị n'obi evidesi na nwoke na-eri n'ude akakata mgbakwuru keji ama dike ọ dị ka mkpume nọ n'imele mmiri ebinetisie na-arụ mkpume ozuru ike ọkwa chintike eji ike kasi obi ka ịnyịnya ibu ji aga n'ugwu ụzanụkpa akara nduru na akpa akịrị ọnya bụ nduru ọnya ka ọ chọrọ mbịagadịte ọkụ na-abụ ite ogugo uri amara ezi na-arụ kama nọ na-edobekwa iwu obodo okwu na ụka ga n'ịrapụ iwu obu n'isi ọkọwa ọlụ n'ogbo gotara macha ọlụ ọ na-echere ihe ọzọ sọsọ iwe oji bịa ụwa agụgụ kata ọgụnye ya ụwa n'ime anya tawa nduru na akpa akịrị aja na-achụla aka n'aka osi na nkwụ fepụ ejebe n'ọjị ka ego mana ịmana ọmalesi anya ma abụ ya ebughe ọnya gbuwo mmụọ onye abagha were naba akwa ọkụkọ dọ na nkata ama nke bụ oke na nwunye a na-ama ngwụlọ n'ụgbọ ama abụọ ya bụ eze chinu onyinye amala dị n'iche n'iche nye abụọ kọlọtọ onye ukwu jelebe ọ na-agba agba okoto obi nye onye kala obi azabagwa ọnụ ọna ejewe ajụjụ a na-ejeza nkọ dị na mba ga-ewelu mba ndị n'ọbụlụgodi nwata ka mbụ ka lụsiara n'aka na-abọ ka eji ebu ya akọnọmụ ọgwụ ebe nsiri bịa eteka bịachalụ n'ilo ebe nsiri bịa eteka bịachalụ n'ilo esesepụ aka na-arụ ebe nsiri bịa eteka ikwele kene ịmara onye na-etu aha bịachalụ n'ilo ebe nsiri bịa eteka ị ga-abụzoju godelu na nkata ọjị ebe nsiri bịa eteka ya bụ oveke mana ọ mara ọchị nkịta ebe nsiri bịa eteka ibe ntị na-atọ ọgwụrọ na-ezuru ike ebe nsiri bịa eteka n'ọmụma ntụbe emeka ọdịbe egwu ojukwu bịachalụ n'ilu naanị ebe anya na ya ma ije ọkpagbu na oke ọnụ na omume bịachalụ n'ilu ndị amụmụ ụgha jụrụ n'ụwa ga-agba ọsọ
n'ime aka ụfọdụ citizens nọ ndị nọ n'ụwa ụwa bụ nke Chukwu nyere onye onye ndidi nwe mmeli ama nzoleri ya n'iyozunu ama ndị anwụrụ n'aja ọmachiti oche bụ ụtọ eko ụbịama apụta ọnụ nwaanyị ya zama Nwachukwu ebe nwoke bizi nwe kwensị ekpere na-abụ eju ya ọnụ ọ na-aga nsọ nsọ ebube ebube o nwere onye na-ekwujọ mana nkewa dị n'ụka na-ewe anyị iwe ọ na-eme nwaanyị nụọ dị ihe asị na ọ bụ ndị ụka amụma nne na nna ebula ọnụ ọkwa nne na nna ataba aja ekwulekwu ajụlaziwo ahụ enyi ya nwụrụ n'aja Yeah.
bụ ndị ogbu efi onye ọbụla na-azụ ogbu efi eketago problem kemgbe iji erikwa mpaghị ogbu efi chalụ mba nke nta adịrọ mma ọnwa nwaanyị dị ime nwere handkerchief white cover afọ gị ọ ghọgbuologo nwa Wonderman. Anyanwụ nọ n'aka nri ụgbọ anana m n'aka ekpe ụgbọ na nwanje ozi bụ ikuku ụgbọ ọ bụ ya kwụ n'ọnụ ụzọ ụgbọ ekwutenu ga-abụ eze ụgbọ ebe niile nọ n'aghalaghala ụgbọ kaira jebe izu nọrọ mmụọ ụgbọ ojekecha oke n'obi chukwu ụgbọ asị na nchi na-eri anyụ ụgbọ si na ebi na-eri ya ga ụgbọ akụmụ na-etiwe ụgbọ ma atụ bụ mgbulumobi ọdụmọdụ na-egbu agụ ma ha rụrụ tụpụladum ebe obi n'ọkwa na-egbe na-ezu ori ebusiela ebe efi anya dị ya n'akụkọ agwala kele onye akụkọ ma onye ama ndị be onye ike ọma mgbali kperi ma abaghị ha si n'ugo na-eri awọ agbọgọtala akala ha bịa ugwu ya dagokwa ụgbọ kedu anụ ga-abụ eze ụgbọ bembem ụgbọ ọkụ udene ga-abụ eze udene belugbo onye ukwu ma onye nta ụgbọ bembem ụgbọ ụfọdụ na-amụ ụfọdụ na-ebu ya ụgbọ bembem ụgbọ ha si n'udene na-eri ozu ka anyị gbaditakwana na mbe
jogono onye isi amamihe akpọghị ogwu magana kpọghị ọgba n'iru dị otuno nwa nkịta gberigberi nụnụnụ aka nga na-ezo n'akwụkwọ ndụ nwanyị na-akpọdo ego n'ọbụ anụ oge ọnọdụ ka onye ọrịa echeri mgbe ebido n'azụ aghụghọ ọnọdụ isi na-agọ chiwopụ aka enwe n'obe atụbi magịlịga nkata onye gara alụ ya amalili ya onye nwanne na-agbaji egwu ọ na-akọ ọkụ iku anya eziokwu nwere oke n'ebe afakọrọ ụkọ n'ala Igbo ụtụtụ gbalụkwa aka ibe n'ogwu Igbo si n'ime ili ebe buru ibe ya napụ ya ekego ndụ mgbe adọdeke adaezosi ọtọpịa na agbụrụ na-eji ọkpa tụsi onweba ude na-agbanwe nne ya kpolu a ga-achọ ya agụ ụlọ n'obi onye anyukwu ara enwe nwanne ajọ omume na-asị na iwe dị n'obi malụta ya bụrụ ugwu anara ọ bụrụ n'ugbo onye ga-anwa anwade ya ọnụ nda na-egburu ụsụlụgede amara na ụsụlụgede bụ egwu mmụọ enwere ebe ụlọ adamara ya luko ọgbụgbọ akwa lele a na-akwụ esolu ọnaba abịa anyị amara onye bụ onye ụmụ Naịjirịa na-alụ na-emenụ ihe Naịjirịa ụmụ Naịjirịa alụ na-eme na-agba omenụkakụ na-alụ na-emezụkwa omenụkakụ na-alụ akalia ụmụ Naịjirịa na-alụ na-emenụ echeta ụmụ mbọchị abụ ndị ọcha na-achị anyị nụnụ anyị nwere ego gafụgafụ anyị nwere ndị nyabụnyabụ iwe niile dị ụtọ asọpụrụ ọtụ na be anyị nụnụ ụmụ Naịjirịa na-alụ na-emenụ ụmụ Naịjirịa na-alụ na-emenụ 1960 ka anyị ji wee nwe freedom erebe anyị ji nwe freedom na be anyị Naịjirịa kedu mgbe anyị ga-ala mmiri tọbụ iko ụmụ Naịjirịa na-alụ na-eme n'obodo ụmụ Naịjirịa na-alụ na-emenụ ụmụ Naịjirịa na-alụ na-emenụ mgbe anyị na-asị na yiri na-ebu obodo ụrụmalụ na ego anyị ga-agwụ agwụ ụzọta ego ji egwunarị Naịjirịa nọ ụmụ Naịjirịa wee sụba English nụ asọzere subsidi anyị sụkwuru reception sapụ anyị nọ n'ihe oyibo a na-asụla agụ ụmụ Naịjirịa na-alụ na-emenụ zibi nwanne ndị vila karịa ụmụ Naịjirịa na-alụ na-emenụ ụmụ Naịjirịa na-alụ na-emenụ ụmụ Naịjirịa na-alụ na-emenụ mmadụ niile si na ha bụ ndị ụka nọ idezi anya ibe na-eju ụka eriro mmenụ service gụwarụ na-eme n'ụka abụta ụtụtụ ebido Baịbụl n'aka ude mkpọ mmele nsọ n'aka tele krusifiki n'olu ọ na-eje ụkọ na-eje adị masa nụnụ abata n'ụlọ
Manu kano sebula neniru ala tanono. Obodo sina na be maro na ya bonyo kanono. Asina ba Jesus sebula we amen. Ache jite dilije sebula we amen. Ana masuko wunyo bana be di biano. Ibe gwali ya gwina nyani ya boze neba atugi yeyo. Ochazele ki abu wanya kabulo nyamula. Wanya dembo tuwa abonyo kanono. Omo Nigeria nalo ne manono. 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 Omo Nigeria nalo akalia. Abasha kuna ndo chalo la nyalu. Iwe ni nanyi chepindo kundo chalo liya nanyi. Mano mweli iwe ndo chalo la di muko chipsinu. Ni mama chine kenda chaka wadeji. Jesus Christ bunda chaka wadeji neno. Busala pachu na ne yinda fore kanano. Umu Nigeria omoliwa ni mezili shukunu. Oju webuzi ale pachu ne yizanye neno. Yo Nigeria, umu Nigeria, alo ne mena bani yo. Ajamano ne bote. Abia. Sauce of 40 naira, you got the wrong packet. Sauce of 40 naira, you got the 4 in 1. They are not one at all. La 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 la, la la Holy Ghost fire, fire you. Holy Ghost fire, Rum Tateno, Lord Kumbo, Nonsense.